Ofu nwaanyị sị ka m jụọ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-abụ ya. O wee sị na ọ bụrụ na ị nụrụ di gị na di gị wee see okwu gbasaa, i wee na-be nna gị, wee luo be nna gị, wee mụọ nwa nwaanyị. Nwa nwaanyị afọ wee mesie wee tota agbọghọbịa ka ọ dị 16 years old. O wee tụọ ime, wee mụọ nwa, ọ bụrụ nwa nwoke. Nwa afọ ọ mụrụ, kedu onye nwe? Ọ gịnwa, like gị na ndị be nna gị nwe ya bụ nwa, ka ọ papịa gịnị a na-abọ gbasara nwe ya bụ nwa? Chetakwa o, gịnị a gbasara, mana ego mee n'isi gị ka dị n'isi gị. Ọ recently ka iwechighara ego mee n'isi gị. So nwa afọ nwa gị mụrụ, kedu onye nwe? Nwa nwoke afọ, kedu onye o kwesịrị ịza afa ya? Afa nna gị ka afa di gị? N'ala Igbo, ọ parents gị nwe nwa afọ ka di gị nwe nwa afọ? Chetakwa na unu agbasago before i wee mụọ ya bụ nwa. Ị nọrọ be di gị wee mụọ ya bụ nwa ahụ. Akwa ịghọtago? Nwa gị nwaanyị wee mesie tụọ ime mụọ nwa nwoke. Amarọ m nke a, biko nụ gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka ụlọ ọzọ tee ndị be anyị. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.